But when I had each and only onye Ikwerre. Ọ dị ihe dị iche na onye Igbo na onye Ikwere. Nchọọchị anyị na ha na-alụtara nwaanyị. Anyị na ha nwere na-emekọrị. Anyị na ha na-emekọrị. Okay, aghọtala m na ihe na-ekewa anyị wụ politics. Politics ọkwụchana. Anyị wụ otu. Ihe m chọrọ ka anyị kwuwe. Otu hụrụ abụ onye nwe ala ọzọ ha nọ. Abụ onye isi obodo a. Onwe ha na-eme ebe a na-eme. Dị ụlọ otu. Politics states. Yes. Steeti ọhịa kewara ya. Igbo ndị ọma ndị njiaga mba, ana m ekele unu akwụkwọ nwanne unu nwoke wu Chukwuemeka. Ụbọchị nke taa anọ m ebe a na-akpọ Ozuaha nọ n'Ikwerre local government area nke Rivers State, and anọ m na Obi onye Nyenweli wu onye isi onye nwe obodo aka na-achị obodo nke Ozuaha. Aga m enye ohere ka ọ kọwaa aha ya. Biko papa, kọwatụrụ anyị aha gị. Aha wụ Eze Ibeneme Osu onye nwe ala Ozuaha. Paramount ruler. Ozuaha na Ikwerre. Na Rivers State. Okay. Well, ihe bụ anyị bịa wụ anyị na-aga n'obodo dị iche iche. Ebe obodo ndị anyị na-aga wụ ndị na-eme ofu ihe ka ofu ndị wụ site n'omenala. Anyị chọrọ ka ịkọwatụrụ anyị maka Ozuaha. Ozuaha aha m wụ Ibeneme Osu onye nwe ala Ozuaha. Since m pụtara ụwa, Ozuaha wụ otu. Ozuaha adịghị abụọ. So otu Ozuaha adịghị abụọ. Ihe nọ na ya wụ ọ ga-adịrị Ozuaha mma, dịrịkwana mma onwe mma. So since m pụtara ụwa n'ala Ozuaha wụ otu. Ozuaha adịghị abụọ. Ozuaha wụ otu. Kọwara ya ihe na ihe a na-eme n'Ozuaha, like ihe dịka emume na otu esi eme ihe ndị dị ụfọdụ na ahịa nọ n'ala Ozuaha. Ahịa nọ n'ala Ozuaha aha ya bụ Nkwayamade. Ọ nwere kwe. Oge m pụtara ụwa oge m hụrụ ahịa ahụ. Mgbe ahịa ahụ jiri bido ma onwe ama mgbe ahịa ahụ jiri bido. Bete m hụrụ onye m pụtara ụwa bịa hụ ahịa. So kemgbe ahụ ahịa ahụ na-azụkwa. So ọ dị onye m pụtara sị na ya nwe ahịa. Ahịa bụ ahịa Ozuaha. Ozuaha nwe ahịa. Ịhụna. Oke, ngwa gwato anyị maka omenala a na-eme na Ozuaha. Omenala a na-eme n'Ozuaha a na-agba mgba. Ozuaha na-agba mgba ma oge mgba rughị ala. Anyị agba mgba. Ọ dịghị ihe ọzọ anyị na-eme. Sọsọ mgba. Ịhụna, anyị na-emekwa mitiri ọdịmma Ozuaha. Anyị eme mitiri ọdịmma Ozuaha. A nakwana abịa na Paris m na-ekpe ikpe n'ikpe ziri ezi. N'ikpe ziri ezi. Ọ dị onye ikpe mara agwa ya na ikpe mara ya. Okay. Okay, ndị Ozuaha asụsụ ha like nke mụ na gị, ụdịka nke mụ na gị na-asụ ugbu a, yikwere ụdịrị asụsụ a na-asụ na mpaghara Imo, mpaghara Abia, mpaghara Anambra. Kedu ndị Ozuaha ha nwere ụmụnne ha na ndị Igbo, ndị akpọrọ ndị Igbo? Ihe nụrụ na
ndị ọzọ ha nwere ụmụnne ndị a na-akpọ ndị agbaja nọ na Imo steeti beta aha ha wụ ụzọ ha ihe nụrụ n'aha ha wụ ụzọ ha na-agbaja onye Imo ọkwa ndị Imo steeti ndị Somasef ihe nụrụ n'aha ha wụ ụzọ ha. Ha na-abịarute ebe a ka ha si ebe a gawa ebe a ka ndị ebe ahụ si ebe a bịa ebe a. Ọka ahụ mere n'oge mbụ aha ahụ azara ya n'oge mbụ ọwụkwaghị ugbu a. Oke, a ga-akpọ ya na ihe awụ ndị ozu agha gawara ebe ahụ ka ọwụ ndị ebe ahụ gawara ebe ọ ga-awụ ya nọ. Oke, nwee ịma maka ya. Ịma maka ya. Ihe nụrụ na aha ha nọ ebe ahụ na aha ha na-akpọ ha ozu agha. Oke, na ihe ọzọ wụ ofu ụdị ihe a na-emebe ka a na-emekwa ebe ndị ọzọ. Ebe ndị onwe ihe kpọrọ ebe a isoma ke ndị ndị isoma chọọchị ndị a na-akpọ isoma ọ bụ ndị Imo steeti nọ ndị Imo steeti ọsọsọ Imo steeti ka a na-akpọ isoma ọsọsọ Imo steeti ka unu a na-akpọ isoma so ihe akpọgidere the whole ha wụ isoma ọ ihe akpọgidere the whole ha aha ha wụ isoma. Okay, ihe ọzọ m chọrọ iji mụta. Okay, o nwere mmekọta ndị Ikwerre unu ọwụ ndị Ikwerre na ndị ọgbakọ Igbo gburugburu na-eme. Mmekọta ya wụ na anyị na ha na-alụtara nwaanyị ha wụ ọgụ anyị wụ ọgụ ha. That is ndị Imo steeti otu anyị na ha chọrọ. Ọsọsọ Imo steeti chọọchị ha kpọrọ Imo steeti otu anyị na ha chịrị dịrị. Okay, well, ihe m chọrọ wụ history gbasara ozu agha na mmekọta ha na ndị mba ọzọ, ndị mba nọ n'Imo na ndị Igbo nọ n'Abịa na ndị Igbo nọ na ebe ndị ọzọ maka na ofu asụsụ wụrụkwa ofu omenala. Mmekọta ha wụ na anyị na ha na-alụtara nwaanyị. That is ndị Igbo chọọchị ka m were dị ya ndị Igbo ka m hapụrụ Imo steeti ka m were dị ya ndị Igbo anyị na ha na-alụtara nwaanyị anyị na-alụ ha ha na-abịakwa na-alụ anyị ịhụ na ọ wụta anyị na ha chịrị dịrị. Mmekọta unu siri ike. O siri ike. Mmekọta ahụ siri ike. Mmekọta ahụ ọ dị onye ga-akọwara mgbe o jiri bido. Mmekọta ahụ ọ dị onye ga-akọwara mgbe o jiri bido nleta nwanne na nwanne ahụ ịhụ na so ọ wụta o chịrị dịrị. Okay, so ihe ọzọ m chọrọ ịma n'ebe ozu agha nọ wụ kedu ahịa n'ole ka unu nwere ebe a? Anyị nwere ebe awa ahịa abụọ. Ofu ukwu taa nke ọzọ nke ntakịrị wụ na Abilanọta Akwa. Unu onwe ahịa na anọ dịka Eke, Orie, Afọ na Nkwọ? Anyị nwere naanị nkwọ abụọ nkwọ nke ukwu taa na nkwọ nke ntakịrị na Abilanọta Akwa. Ihe anyị nwere. Oge ndị ọzọ ahụ enwe a na-eme Oke, Orie na Afọ na Nkwọ maka gịnị ndị ọma gwa ebe m gara na-eme? Anyị enweghị nke ahụ but otu o chere dịrị na ekepụla daily market a na-azụkwa ya mgbe ọbụla ị na-ediri ezu ihe gị je zụrụ ihe n'ahịa. That is daily market. Anyị na-azụkwa ya. Okay, kedu sọsọ ekere mgba ka a na-agba kedu emume ndị ọzọ ka ihe dịka ụlọ na-enwe ihe a na-akpọ ụmụada ọ dịka ụlọ na-akpọ ụmụrịnya ebe a ụmụada
unu na-eme ụmụada nwere ikike ebe a? Ka ụmụada ahụ ka ahụ dị n'ụlọ n'ụlọ. Ọ dị n'ụlọ n'ụlọ. Onye ọbụla dowechara nke ya n'ụlọ n'ụlọ ka ụmụada. Onye ọbụla ma ada ya nụ. Onye ọbụla ma ada ya. Otu ahụ dị na ama m ada m. Ihe ada m chọrọ ime, ọ ga-abịa gwa m ihe mee ya. Akwadoro ya ihe eme na otu omenala nka chiri dị. Okay, ngwa biko asụsụ enyere m maka otu ozu agha shidere ozu agha n'Ikwerre ọ jụchabeghị m afọ. Achọrọ m ka ị kọwachara m ihe na ihe ị ga-aghọta n'otu a m chiri kọwaa na anyị na ndị Igbo nwanne. Anyị na ndị Igbo nwanne. Anyị na ha na-alụtara nwaanyị. Ha na-alụ nke anyị na-alụ nke ha. Hụ na ọ otu anyị na ha chiridere ndị Igbo. Enwere ihe dị iche na onye Igbo na onye Ikwerre ebe? Ọ dị ihe dị iche na onye Igbo na onye Ikwerre. Chọọchị anyị na ha na-alụtara nwaanyị. Anyị na ha na-emekọrị. Anyị na ha na-emekọrị. Okay, aghọtala m na ihe na-ekewa anyị wụ politiks. Politiks ọkwụchana. Anyị wụ otu. Ihe m chọrọ ka anyị kwuwe. Otu hụrụ abụ onye nwe ala ọzọ ha nọ. Abụ onye isi obodo a. Onweghị a na-eme ebe a na-eme. The whole otu. Politics steeti. Yes. Steeti ọhịa kewara ya. Okay, o nwere ihe ụmụaka Igbo na-eme ugbu a. Ụmụaka Igbo na-agagharị, ọkwa ya bụ ihe dutere anyị kpọrọ ya Unify Igbos Now. Anyị chọrọ imepe ụzọ ebe onye Ikwerre na onye Agwa na onye Owerri, onye Mbaise, onye Ngwa, onye Ọmụma na onye Echi ga-ahụta onwe ha asị nwanne na-awụ ihe gbasara politiks ma hụ onwe ha na ụmụnna, maka ụmụnna ama PDP na APC. Ihe chọrọ ịgwa gị na aka ahụ hapụga ka politiks ịbịa na mmekọrịta. Onye ọbụla macha onwe ya. Anyị na ha na-emekọrịta otu ihe. Ịhụ na bikos otu asụsụ ka anyị nwere. Otu asụsụ anyị nwere. Okay, o nwere onye ozu agha nọ na ọgbakọ ọhaneze ndị Igbo? Enweghị m ike ịkọwali ka ahụ bikos politiks mebicha n'ihe. Ama m onye n'ebe ọ nọ. Ma o nwere ihe ma nke m onwe nọ. A nwere m kedu ọlụlụ nwaanyị ebe a? Otu esi alụ nwaanyị gbọ ya na mụ awụ m onye ọzọ ha, mana achọrọ m ịlụ nwata nwaanyị na alụ ozu ha. Kedu ihe na ihe a na-eme iji ya wụrụ na adịla m enwere m ikike ịkpọrọ nwaanyị na ozu ha? A ga-eme ndị ụmụnna ihe doro ụmụnna. First of all, eji nna m nwa aka na adọ emena ihe. Ịhụ na ọ dị nna m nwa ọrụ kwesịrị ya enye nna m nwa. Ịhụ na ọ otu a na-eme. Okay, onye nwale ozu agha, ana m ekele gị mkparịkọta ụka ị wepụtara ohere si ka anyị na gị kparịkọta. N'agbanyeghị na ị nwere ebe ị na-aga, mana isi ka anyị na gị kwuo. Nsogbu adị, ana m ekele. Anyị ga-abịara echi ọzọ. Emume echi unu na-eme emume. O nwekwa echi ị ga-abịa. Ndị mụ na ha dịrịkwa ebe a. Mụ na ha na gị eti imekwa na akparịta ọka ala. Maka na ihe m chọrọ ịma the history
akpọrọ ma njirimara ma history of ozu aha onye m chọkwara ịma which emenyebe m ya Okay. history of ozu aha. The history of Ozaha. Ebe anyị nọ na ebe anyị nọ wụ ndị nwe ala Ozaha. Ndị nwe aha ebe anyị nọ gịnị ebe anyị nọ na wụ ndị nwe ala Ozaha wụ ndị isi obodo aha ya ọkwanụ gịnị kedu ihe a na-akpọ ha? Ibeneme Ibeneme. ọmọgburu ụmụ obodo hia ụmụ obodo bụ ndị isi ala Ozaha bụ ndị nwe ala Ozaha. Ndị a ebe anyị nọ ebe a mụ na gị nọ na wụ ndị nwe ala Ozaha. obodo ole mejupụtara ala ozu ọha? Or 12 village. Ị ga-akpọli aha ha? Ebe anyị nọ na ọmọgburu or 12 village. But ebe anyị nọ na ọmọgburu ndị isi ebe ụfọdụ gị wụ na oji ọfọ iji ọfọ obodo niile. Ebe anyị nọ na ndị isi wụ ndị nwe ala Ozaha ndị bere nwe ya. Ọ gakwara amasị m na ịkpọkwara aha obodo atọ ma anọ ị ga-echetali. Ndị nwe ala bụ ebe a nọ na ọmọgburu ọmata ọmọse ọmanikere ọweta ndị nwe ala. Oge ebe a unu na-akpọ ọmụ ebe a unu ọmụ unu a na-eme rumu ọmụ ha anyị na-akpọ nke ndị nwekwenụ rumu no ọ dịghị onye nwe rumu n'obodo anyị. Ọ dịghị onye nwe rumu n'obodo anyị. Ọwa ụmụ ha anyị na-akpọ ụmụ ndị a otu echikwa eme na ụmụ ndị a. That is number. Okay, chai nye nwali ekelele m gị udo ga-adịrị gị udo ga-achị na ndụ gị ga-enwe ndụ ogologo. Anyị ga-apịakọ ya ọnụ ugbu a ka anyị nwee ike gaa n'obodo ndị ọzọkwa ebe anyị ga-amata otu ha si eme ụmụademe. Nsogbu adịghị, anyị ga-agawa ubi ma ka anyị ga mara otu ha si nọrọ. Udo. Thank you, sir.